na-abịakwanu m ọzọ ụmụ Igbo n'okwu gbasalụ Your Excellency Governor Akpoko-Dike Obianọ maka na okwu na-abịa abịa ekwubugo m nke mbụ o weyọkwa nke abụọ. Akpoko-Dike first time gị imele ọfụma melụ Anambra niile ji wee sị na ị ga-achị nke abụọ. Ọkwa na ịlụrụ ezigbo ọrụ na nke mbụ ka o ji wee luo nke abụọ. Anambra niile wee pụta wee sị na ifela ama mme gị. Okwa eziokwu, maka na ife dị mma na-adị ndị Igbo mma, ife dị njọ na-adị ndị Igbo njọ. Enenesịrị m vidiyo ebe ikwuru okwu Your Excellency ike kwụrụ ọtọkwu m wee sị kedu ka ụdị ife a ga-esi wee bụrụ na Anambra steeti ka udokwu a ga-esi wee dapụta obodo amụrụ m na ya. Achọba ndị bụ ndị omenani n'ala Igbo Anambra so ya Anambra nwee agụba n'ala Igbo niile bụ na agụ elu Anambra Emmanuel Nilo na-agụ. Ọ ga-abụ emegbube ụmụ Igbo na mba niile dị iche iche emegbue ọ na Anambra ga-apụta si na ebulu ụzọ. Na Anambra anaghị akwụ n'alụ. Gọvanọ Your Excellency Obianọ, biko onye nweta ozi a mbụ unu ga-agba abụkụ unu mee ka olu onye aka. Okwu a n'asụsụ anyị sụrụ ọ jọgburu onwe ya si karịa nkakwu n'isi. Udokwu dị otu ekwesịrị isi gị n'ọnụ wee pụta n'ala Igbo. Ichefugo na first time gị chịlụ ịmala iwu n'obodo Anambra steeti wee sị na onye ọbụla kidnapụlụ mmadụ enwudi ya maọbụ onye ji egbe wee jee ori enwudi ya bụ onye Igbo bụ onye Anambra steeti ewee nwudi ya na Anambra steeti na a ga-egbu ya na ndụ. Ọ bụ na onye anwa nwere ụlọ esu obe nne ya na be nne ya ọkụ, ọkwa iwu itiri na Anambra steeti ụwa niile ji wee na-ekwulu gị, ma ndị nọ mba niile dị iche iche, ma ndị Igbo na Amerịka, ma ndị na Europe, ma ndị na Arab world, ma ndị na Asia. Iwe macha iwu niile a ndị a na-ekwulu gị, enu na-ekwulu gị, ọkwa ife iji wee maa data iwu na Anambra steeti enwudo onye ọbụla bụ onye Igbo na-ekidnap mmadụ si gbuo ọkwa maka na-alụ ka ọ bụ n'ala Igbo. Na kidnapping n'ala Igbo na Anambra steeti mezịlụ ndị bi obodo oyibo anọzọ anatanwu, ndị nọ Lagos anọzọ anatanwu n'ala Igbo. Iwe maa data iwu a wee bido ewe jidebe ndị na-ekidnap mmadụ na Anambra steeti wee na-egbu na ndụ wee na-akpụ ụnọfọ ọkụ. Ụwa niile wee wenyere gị aka elu wee na-etili gị ọfọ na ọ ga-adịrị gị mma. Wee jụọ kedụzi ka isi batazie second time ife niile wee chenjizie
your second tenor ife niile change upside down. Ngwa ajụjụ m na-ajụzi n'ụbọchị tata bụ kedu ife dịzi iche na ndị het Fulanis na-aba n'ubi ugbo ụmụ Igbo na-akpụ anụmanụ efi na ewu na ebunu aba edestroy emebi ugbo ndị ogbenye na-egbu nwaanyị dị ime na nwa na-ekidnap ụmụ nwaanyị na-alụ ọrụ ugbo na-egbu ụmụ ogbenye ikolobịa ụmụazị agadi nwoke. Ajụjụ m na-ajụ bụ kedizi ife dị iche na ndị het Fulanis kpatanụ na ụmụ Igbo ụmụ ogbenye ma ndị ọgaranya anifa. Na-egbu nwaanyị dị ime na-egbu ya na nwa na-ebu ya egbe na ana mmadụ n'obodo mmadụ. Nwa na-ajụ Your Excellency kedu isi mepụta na itiro ofe iwu anwa itilu mgbe ndị Igbo bụ ndị Anambra ga-abụ onye si obodo oyibo nata ekidnap ọnya iji wee tie iwu onye nwudelu kidnapụrụ mmadụ si gbuo ya na ndụ suo unu ya ọkụ ka obodo fụ ya. Ife na-ajụ kedụzi ife dị iche wuti ndị Fulanis bịalụ na-ezu ana ndị mmadụ n'ike n'ori na-egbu nwaanyị dị ime na-egbu ụmụ ikolobịa na-egbu ụmụazị na-erepụ ụmụ nwaanyị n'obodo nke ana Igbo. In the history ndị Igbo nọ ugwu Hausa enwenugo ofu onye Igbo nwee ike irepụ nwaanyị anya onye Hausa ndụ ndị Igbo ka nọ na ugwu Hausa adịsave luo taa. Ọ dị impossible. Mistakenly ofu onye Igbo ewere pụọ ofu onye ugwu n'ugwu Hausa ife niile bụ ndị Igbo niile nọ n'ugwu Hausa ga-akwalụ mbọsị anwa nata ana Igbo. Kedu na ife kpata anụ na ndị na-achị anyị kpọrọ onwefa ndị ọha na eze ndị igwe na ndị ọchịchị anyị nwere jizi wee na-emezi mpịtọ na-emezi alụlụmana na-emelụzi ana ndị eze aka ji ọfọ ndị eze. Kedu na ife unu ga-eji wee na-achịzi ndị unu na-achị enwere security fe enwere nchekwa ọ bụrụ ndị ọbịa bụzi ndị bịazi na-ekwuzi ife na-eme n'obodo amụrụ anyị. O jogburu n'onwe ya be mmụọ, o jogburu n'onwe ebe mmadụ, o jogburu onwe ebe Chukwu. Nwa sị na alụ ama nsokwa m na mmekwu plana ka alụsobe ndị milienu. Your Excellency, ana m asị gị ka ị na-achịata azụ kwukwaza na ife ikwuru na ikwuru ọzọ maka na anyị Igbo ga-abụ mistake dịbadị gboo. Yes, na asịlụ na ndị Igbo sịlụ na onye kwuchakwa were ọnụ ya o ji wee kwuo wee sị na okwuru ọzọ na a ga-agbaghalị ya. Nna m Your Excellency na-achị ya azụ ka ịkpọọ ndị igwe dịka isi wee kwu na ndị igwe so wee sị na iwu a ga na-aga n'iru. Kedu iwu ga na-aga n'iru? Iwu igbu mmadụ maka anụmanụ. Ka ikwukwaza na ife ikwuru na ikwuru ọzọ ekelekwa m unu nke o metara were isi ebulu.